Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụka nke abụọ n'oge olileanya onye nzọpụta afọ nke atọ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Baruk, isi nke 5, malite n'usoro nke mbụ ruo na nke 9. Isiokwu: Chineke chọrọ igosi mba niile ebube gị. Jerusalem, yipụ uwe mkpe na ọnụma gị, yiri ịma mma nke ebube Chineke ebighị ebi. Were ezi omume nke Chineke fụọ onwe gị n'ahụ gburugburu dị ka akwa. Were ebube onye dị ebighị ebi kpuru n'isi ka okpueze. Ebe ọ bụ na Chineke chọrọ igosi obodo niile nọ n'okpuru eluigwe ebube gị. Ebe ọ bụ na aha dị ebighị ebi Chineke kpọrọ gị bụ udo sitere n'ezi omume na ugwu sitere n'ịsọpụrụ Chukwu. Jerusalem, bilie, guzoro n'elu ugwu, chee ihu n'ọwụwa anyanwụ. Lee ebe ụmụ gị si ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ zukọkwara ọzọ, maka na onye nsọ tiri iwu. Aṅụrị juru ha obi n'ihi na Chineke chetara ha. Ọ bụ ezie na ha gbara ụkwụ ala mgbe ha na-ahapụ gị, mgbe ndị iro duru ha pụọ. Ma ugbu a, Chineke ji aka ya na-edunatara gị ha dịka ndị eze nwere ugwu eze. N'ihi na Chineke etiela iwu ka a gbarie ugwu ukwu na ugwu nta niile dị ebighị ebi, ka ekpochie ndagwurugwu niile, ka ala dị larịị, ka Izrel nwee ike iji ume na obi iru ala na-aga n'okpuru ebube Chineke, ka oke ọhịa na osisi niile nwere isi ọma nwee ike inye Izrel ndo, dịka iwu Chineke si dị. Maka na Chineke ga-eji ihe nke ebube ya na-atụziri Izrel aka, bịakwa were ebere na izu oke nke ya na-edu Izrel. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Mgbe onye nwe anyị gbapụtara Zayọn n'ọnọdụ igbu ohu, ọ dị ka ihe mere na nrọ. Mgbe ahụ ka ọnụ anyị bụ sọ ọchị, egbugbere ọnụ anyị bụ sọ abụ azịza. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ndị ọgọ mmụọ n'onwe ha na-asị, leenụ ọrụ ebube Dịnwenụ rụrụ ha. Leekwanụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ azịza. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Onye nwe anyị zọpụta anyị n'ọnọdụ igbu ohu, dịka mmiri na-asọ asọ si eme n'ala kpọrọ nkụ. Ndị bu anya mmiri n'anya na-agha mkpụrụ akụkụ ga-eji ọṅụ na-aghọ mkpụrụ ya azịza. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ha bụ anya mmiri buru mkpụrụ akụkụ na-eje n'ubi. Ha kwere ukwe buru ihe owuwe ubi na-alọta azịza. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipaị, isi nke mbụ,
malite n'usoro nke 4 ruo na nke 6, bidokwa n'usoro nke 8 ruo na nke 11. Isiokwu: dịnụ ọcha, unu enwekwala ihe a ga-eji taa unu ụta n'ụbọchị Kristi. Mgbe ọbụla m na-echeta unu n'ekpere, eji m ọṅụ na-ekpe ya, n'ihi na echetara m otu unu si nye aka n'ịgbasa ozi ọma ahụ site n'ụbọchị mbụ unu nụrụ ya ruo taa. Ekwesịrị m ike na onye ahụ bidoro ọrụ ọma n'ime unu ga-eji anya ya hụ na a rụchara ya mgbe ụbọchị Kristi Jesu bịaruru. Chineke maka unu si agụ m agụụ n'obi. Ekpere m bụ ka ịhụnanya unu hụrụ ibu unu na-amụba mmaji kwuru mmaji, ghara ịkwụsị ime ka unu na-eto na amamihe na nghọta, ka unu wee nwee ike ịchọpụta nke bụ ọkacha mma. Ọ ga-enyere unu aka ịdị ọcha, ghara ịtụ unu ụta, unu wee kwado maka ụbọchị Kristi. Mgbe ahụ ka unu ga-eru ezumezu ịdị mma nke Kristi mịtara n'ime anyị maka otito na ebube nke Chineke. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Dozierenụ onye nwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya dị zịrịrị. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luku dere, isi nke 3, malite n'usoro nke 1 ruo na nke 6. Isiokwu: ụwa niile ga-ahụ nzọpụta Chineke. N'afọ nke 15 kemgbe Tiberius Caesar bidoro chịwa, mgbe Pontius Pilate bụ gọvanọ Judia, Herọd bụ eze nta nke Galili, nwanne ya bụ Filip bụ eze nta ala Ituria na Trakonitis, Lisanias bụ eze nta nke Abilen, mgbe Anas na Kaifas chịrị ka nnukwu ụkọchukwu. Okwu Chineke bịakwutere Jọn nwa Zekaria n'ime ọzara. Ọ gagharịrị n'ọnụmara Jọdan niile na-ekwupụta mmiri Chukwu nchegharị maka mgbaghara njọ, dịka edere ya n'akwụkwọ onye amụma Aịzaya. Otu olu na-akpọ n'ọzara, kwadonụ ụzọ maka onye nwe anyị, meenụ ka okporo ụzọ ya guzozie. A ga-ekpochi ndagwurugwu niile, a ga-akọda ugwu ukwu na ugwu nta niile. A ga-eme ka ụzọ gbagọrọ agbagọ guzozie. A ga-eme ka ụzọ jupụtara n'ubu dị larịị. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị Kristi.